Because una e button at this program, you can metal makana share button. On a button at this program, you can metal makana share button. Igboman indeed, an Igboman indeed were the enemy of their fellow Igboman. Esho Ikweta Esho Ekweta na an Igboman were an enemy to a fellow Igboman. Esho Kweta, Esho Ekweta na. Kawa metu makada share button, no? I discuss or something. Yes. Metu makada share button, no? Daddy. Abatago ma agba ego nyama na ahụ ka ndị ọsọ chi ji ego mma agbanyụ ekita. Ya sita aka. Magazi. An Igbo man with the problem of another Igbo man. Okwifu 0 bitters. Yeah? Business one nine woke. Business one nine woke invest in ego. Manya one nine woke invest in ego. I made a post yesterday about the birthday surprise. 0 bitters is Nyelum as a member of that 0 bitters family, which I am 100% proud of. I am a member of that 0 bitter family, which I am 100% proud of. A lot of women na jene be melu that post. Lueba jena akoto mmanya ahụ. Tata ka kidney unu dugolo unu mba. Tata ka unu chọpụtalụ na mmanya alụlụ na kidney unu wife ọ na-achọ. Okwe ma anyukwu ya egbu ụfọdụ ndị Igbo be anyị. Anyukwu jealousy ọ ya egbu ụfọdụ ndị Igbo be anyị. Kedu ife ị na-ewuru nwoke ibe ya anya ọkụ? Kedu ife ị na-ewuru nwoke ibe ya anya ọkụ? N'ihu mụ na ya ebe a ka bebi ọkụ from Ebonyi steeti lụlụ lugido bitters ruo more than bebi ọkụ nwere more than 7 bitters do n'ime afịa. Bebi ọkụ nwere more than 7 bitters do n'ime afịa. Mana before ụmụnne anyị bidolowa bitters ya, a na-ebubata kele afa mmanya alomo ka a na-ebubata from Ghana. Ụmụnne anyị na-egolu nke a na-alụ na Ghana na-ebubatara ya bụ ụmụnne anyị na-egolu. Oruzie kịta our brothers discover go that business. Oruzie aka falụwa ya unu were anya ukwu pụta. Bebi ọkụ lụrụ nke ye unu amụghọ na na-egbu umeju mmadụ. Ịghọtago? Unu amụghọ na na-egbu umeju mmadụ ka nhapụzi ịda asụ ya n'oyiwo. Odogwu bitters lụrụ nke ye market ye promote oye welu ndị music stars niile promote oye. The only problem ndị Igbo nwere owo kere ife kpatara oye jije wolu zazu happy iwolu ụmụazị Igbo be anyị. If I the only complain ndị be anyị nwelu kere ife kpatara oye ji wee je wolu zazu wee promote that mmanya instead of oya abịa wolu ụmụnne anyị promote mmanya ahụ promote onye ebe niile. Odogwu bitters shi na ọdụ ka almost a celebrity drink ka ọwụ. The general pụta Solomon ya na Shodalo. The general pụta onye ọwụ na promote the general bitters and promote ye ebe niile na-eto obi Cubana chief priest na-eto ye na mmanya ya awụ nke a na ọwụ nke akụzayo mbupụta 0 bitters because of bitterness unu nwelu n'ebe a man amụrọdụ na some of you na-exist no. So hatred akụzayo mbutere today who hatred o inherited from evangelist Ebuka Obiabi. Hatred o butere today who by admit openly no the son called to evangelist Ebuka Obi okwanya wi fojo melon ifojo melon wo na agwara unu sego solo mmadụ nso ebe a eju na ya solo onye ahụ nso
onye a decide ya ka o werezie ife do at his disposal wee kụzie elu ka ihe esi wee sọ ya nsọ ọkwụnyawo ife ọjọọ omelu na zoro bitas ọlụlụ kịta ka unu chọpụtara na ụmụ whisky a ka ọgụnụ ma ndị na-ekwu whisky nkwụ ọkụ amụrụkwu na ụmụ ife abụrụ nkwụ ọkụ ma ndị na-ekwu nkwụ ọkụ na nke a mere ọ ka iwefu ha ignorant most of our people ya adụ onye ka m ji asị kọọlụ ọnụ Matthias na ndị otu etu ọda they are taking these things too far and with the way ha si aga o nwere ike nwobere oge mmadụ ahịa afọ kere ife zoro bitas akụ Zion lụrụ bubata n'ime afịa kere ife mmanya ahụ mere ụnụ ọnyaụ the only mmanya bitas dị n'ime afịa ọnyaụ the last one ya dị n'ime afịa kere ife dị mmanya mere ụnụ ụfọdụ n'ime ụnụ aghọọ na medical doctors ka m gwa gị aha ma agwa gị ka o wee wụrụ ife o nwere onye jụrụ m zoro bitas imere nke a ọkwa bikos na m egosibeghị ogie mmanya ahụ asọpozughị ịda aṅụ mmanya ahụ ka just a bitter drink ka m gwa gị eziokwu mmanya ahụ wee ebe ka mpara ịnọ ka mmanya ahụ ya anọ ịchọ jee ịṅụọ ya confirm ọrụ m ife a na-agwa gị maka chukwu ka m na-agwa gị ịṅụọ zoro bitas confirm ife a na-agwa gị today kele ebe akpọmasị niile asị wee bịa mmanya ezughị ezu n'ime afịa mmanya onye ọnwụna na-achọ mmanya many people na-achọ na abụ si bute side ha so ife na-enweghị iwe ewu because no akụ Zion bubata dị mmanya n'ime afịa so akụ Zion lebe long life and prosperity today iye ego so akụ Zion lebe everlasting life today iye ego ye because of na akụ Zion nwee is that what it means now na ha nyere birthday surprise is that your business how is it a problem call to you unu wunde kwulu kere ife obi kubana ji wee je wolu odogwu bitas nye zazu onye Yoruba ọkwụnụ nwakwurie ka ife kpatara o ji wee wolu mmanya a jenye onye Yoruba ka ọ maketie today akụ Zion na-epromote mmanya using his brothers from an Igbo here. Why can't some of you emulate people like Ono Igbo na their approach to this mmanya? Ono Igbo bịa na page promote ozoro bitters so no nwe mmanya na mmanya awụ nke anyị ka ọwụ this one is our own. Yes, ịmalụkwa etu ahụ isi wee celebrate odogwu bitters sikwa etu a celebrate ozoro bitters. Ịmalụ etu ahụ isi wee celebrate the general bitters sikwa etu a celebrate ya zoro bitters. Yes, sikwa etu a ka i celebrate zoro bitters. Yes. Okay. Ọkpaka na-agbara ọha bye bye from this page. Ọdụ ka akọhọlụ thank you. Ọdụ ka akọhọlụ na aha kọmentizie n'ihe ahụ na page m. Akọwahọlụ ọfụma. More people show n'onwe unu ka m gbapụ ozugbo ka ị pụọ. Kelee ebe unu zolu. Pụta bịa chọọ onwe gị ozugbo ka m gbapụ gị si n'ihu akwụkwọ apụọ. Ịghọtago? Amamife some people ye jino kata na-ebihave ka ụmụ anụ bi n'ime ọfịa. Kere ife zoro bitters melu ụnụ ka nna ajụ. Ka ife zoro bitters melu few people, few elements. Ọwụkwọ maka anything ime mmanya ahụ. Oge m kwuru na mmanya awụ bitter drink with excess grace. Drink with an excess grace. Ụfọdụ pụta. Drink with excess grace mata bi ọnụ. Mmanya nwere excess grace. Ụfọdụ pụta na asị m kere ife alcoholic drink nwekwa to do with grace. Kere ife mmanya bụ alcohol nwekwa to do with grace. Ebere ani de enu n'ife abaghị ozugbo m block ọgụ ozugbo now. Enwe time here. Ide ife abaghị immediately m block ọgụ immediately now. Abịa m egwu igwu. Na asịkwa m better block me. Ide ife abaghị ebe a block ọgụ immediately. Na asị so na akụ Zion get the drink. Ịṅụgo dị mmanya. Ọnọchiri ụzọ.
Also now the only bitter drink if on afia. Akuzayon also below meju. I am asking you. Also below meju. Ụfọdụ n'ime unu mepecha chọpụ na-elecha adịgboloja ebe unu na-ele adịgboloja na-elecha adịgboloja na-elecha ife capable of igbu ndị mmadụ na-asụ ndị mmadụ so many abịa mana ọnụ vigodo anya kọla de jos nke iyi delu onwere ife do bad na daa another one ka m block oge immediately from this page nwere ya dị ekwu eziokwu ndị Igbo na-egbu onwe ha ndị anya ukwu juru ebe niile zoro bitas aba gafia ọwụ na ịlaike ha je kwisi na kota ọkwe ma zoro bitas ọba gafia ife bala aba abago nke ahụ nke ọjụ na ọya aba ete vaseline ife bala aba abago ịchọ je kwisi na kota onwere ife ihe emenie ịnọ n'ụla ịnọ n'ụla zoro bitas ba afia nya ị na-alahụ ụla zoro bitas ba afia thank God na ndị niile kọmentịrị ya na that ebe mmeki that post ediriti ewepụgo agbasịsị na ha na peji m kedu ife a na-ekwute ife a enwere so much anya ukwu among our Igbo brethren, our Igbo brothers and sisters. Ohi ife ọjọọ na a na-ekwuye ụfọdụ n'ime unu nwere anya ukwu ọ na-eti deep n'ime. So if crime zoro bitas committed ụna akụsayo nwe akụsayo nwe ye nyawu problem ị nwere with that mmanya, not that na ọwụla another person nwe na ihe soro celebrate ya dị mmanya. Oge ebupụta the general bitters unu abịaghị ọgwa anyị na-egbu umeju mmadụ. Oge ebupụtara odogwu bitters unu celebrate odogwu bitters ebe niile ọ na-afịọ ụfọdụ were eme dia DP onwe ozi onye ma na alcohol na-egbu umeju mmadụ ebupụta ha zoro bitters unu malụ ọkwa ma this division some people bubata na Igbo Land ọ ya atụnata ndị bubata division ahụ na mma kwe ma this division ebubata na Igbo ọ ya adụnatalụ ndị bubatara ya na mma yes Chelsea Okeke yes now ịma na ote na m tolerate ha now onwe onye tolerate ha more than me. Yes, even pages ebe ha na-efolo aha tolerate do ndị si from the other side ife mụnwa tolerate ha a tolerate ka ha too much now. Ịbata na comment section mmadụ ị comment ya ka onye mụ ife ị mara onye nwụ mụ na ga abụrụ nwanne anyị abụrụ ikwu na ibe mụ na ga relate oyi na anyway onye gwara na ịbịa na my platform na inwe right ide anything onye gwara dee o depending if ide now vigodo anya kora o depending if ide now i comment ya ka onye i comment ya ka onye nwere ọgụgụ isi mana i comment ya ka i comment ya go agbapụ ngụ n'ihu akwụkwọ ozugbo pụọ soja go soja come between yesterday and 2 days ago onye chọrọ ije nene page m wụrụ na na page m ị ya ama na between 2 days ago na m nwere more than 1000 new followers. Onye gwa na nwopụ 100 na o mere anything to me o wee wuruzie 100 mana mụ na ha believe na something na mụ na ha enweghị anything jikọ mụ na ka evi ejiche na mụ eluzuru ngụ na mgbapụ n'ihu akwụkwọ ebe a. Yes, eluzuru ngụ na mgbapụ n'ihu akwụkwọ here. Soja go soja come ke unu yesi wee pụta na talk down on business onye ọzọ ikita ka ịbịa everyday mechie na afịa ije n'ebe a na-ele mmanya ṅụgido nkwụ nwụchasịcha nkwụ dagarịrị wee na-anabeghị everyday mechie na afịa kpagharịa na joint niile enwelu mana arandam world of kpagharịa ebe niile jee na clubs ebe everyday a na-agba club ilu ebe ahụ ibute whisky na-akwa nwunye n'afọ ka gono ka ya eji funnel ụfọdụ n'ime ụnụ ịnwe ha alcohol ha na-akpụ ụla akụsayon ebupụta ha bitter drink n'afịa emapụta ozugbo
Eh? Okay. Thank you. Thank you very much. As best is okay. Mana before ma agbapugo. O ka mma na nna agbara akụ Zion boy karịa mana nna agbaru Isiagu na agbaru boy. Ka m gwa ya agwa. O ka mma na nna agbara akụ Zion boy. Na nwu errand boy to akụ Zion and Ebuka Obi ndị menwuru ife karịa mana nna agbaru onye na agbaru boy boy. Achọ nka nsa agha before ma agbapugo n'ihu akwụkwọ. Ụmụ elu. Ụmụ elu. Okay, Vigodo, thank you. Dalo, your advice is good, but you have to go. Thank you. Your advice is good, but you have to go. Yes. Yeah. Shoma OG, thank you very much. Bye bye. Bye bye. Eto aka mmesizi agbapụ ọnụ ma ndị chọrọ isi through the back door kọnị wee bata eto aka mmesi agbasịsị ọnụ n'ihu akwụkwọ kịta ka unu chọpụtara na kidney unu dị unu mkpa ọ dị unu mkpa kịta ka ọ dị unu ezigbota mkpa because of na akụ Zion na-ele bidoro ịlụ bitter drink ọ dị unu mkpa ozugbo unu achọghị preserve ya immediately ndị anyị ukwu mmanya legolo onwe oge nna akpọ drink with excess grace ịma ife nji wee na-ekwu oge nna akpọ drink with excess grace ịma ife nji wee na-ekwu ife nji wee na-agwa gị ya ụnọ mmanya lele onwe ya before mmanya pụta mmanya wụrụ na celebrity before mmanya bata n'afịa mmanya demand ya dugoro over high before bata n'ime afịa iche na-egwu ma asị ka a na-egwu mmanya onye ọwụna na-edemand everywhere. We want it in Abakaliki, we want it in here, we want it here, we want it in Ghana. Nyaka eno na-akọ story. Nyaka eno na-akọ story. Emakwifel grace zero bitters. Emakwifel grace the only celebrity drink garafia without alcohol influencers ụgwọ ka e wee market that mmanya. People promote mmanya free of charge. Yes, ndị mmadụ promote that zero bitters free of charge. Onwere onye akwụrụ ụgwọ o wee promote mmanya ka iwe maria. Yet mmanya ahụ bala afia, mmanya ahụ demand ye do more higher than even Coca-Cola ị na-aṅụ. Yes, you see for here we need it in Enugu. Yes, zero bitters is not even enough to market demand. Exactly. The money self had to go there enough. No, you meet demand. Then na share. Nyaka akụ Zion jiwe na alụ extension factory. Ebe ya dey nwe more production. Nwere ike meet the market demand. Nyaka unu no. Na afresi ọnụ. Asị nka ndebe ndị mmadụ nduka yesterday gacha ka m wee bịa today wee bịa address ya. Okwu ni na-ekwudu ya egwu. Ngwanụ Nelson Samuel small change ọ ya ada enye nya ọgbasa ọ mmadụ ya ada enye mmadụ ego. Yes, ọ mmadụ ya ada enye mmadụ ego. So m wee decide go no ego akụ Zion ka mma ada eri, and ego akụ Zion ahụ mma ada eri ihe like yesterday kita mma birthday o nyekwara m ego. Yes, o nyekwara m ego. Ọkụ oweghị iwe ijekwa isi na kota. Oweghị iwe ijekwa isi na kota. Oweghị iwe ije short transformer ịya mako. Ịghọtago? Oweghị iwe ijekwa isi na kota. Oweghị iwe ije short transformer ebe ya hog. Yes, zero bitters gbara m alert yesterday. Yes, ha gbara m alert yesterday. And the mmeri riwa ya anya. Oweghị iwe ijekwa isi na kota. Yes. Okoye nwa Jiobi St. Lawrence. Ọ na chọrọ ịnọ na page ya.
I will give you an opportunity. Mme delete comment ga. E drop anything related to if again. Agbapụ ngoro ọkụ ebe. Will advice ga aje in your pocket. You need to that your advice. Go and open your own page. You may pay your own page. Mbia advice on how to run it. Mano much for now, this is my platform. You gotta go. I don't need your advice. You gotta go. They grow this page to 33,000 followers. So you have advice on how to grow it. Your advice will grow it. Go and open your own and grow your own page. You grow your own page, then you can come and advise me. Yes. You can come and advise me. Never do audio na say mother na gbasisi na ọkụ. Never do na anya. Maria 3,000 followers. Na never do na anya. Ona shock onwe nwa afọ Igbo ya dey grow. Yeah. Yeah. Obi Kubana woje ego nye Zazu. Ono na abamba na woje ego je onye Yoruba. Today Akozayo nwori enye ụmụazị ba ya wuru problem. Nya Akozayo nye m ego merie. Ekwensu nyelu m ego. Akozayo nye m ego nya merie. Ekwensu nyelu m the money. Ebuka Obi were ego nye m merie. Ekwensu nyelu m the money. Ebe unu na ndị du wosa na ekwensu ego. O weruzie na ma ya anala ego. Nya nke enyelu Zazu. Ọ narụ heti na akpa. Okwe. Ndị Igbo melu na onwu na ebele. Melu na onwu na ebele. Augustine Moses Dalo. Melu na onwu na ebele. Melu na onwu na ebele. Ndị Igbo melu na onwu na ebele. Onye zalụ na afa ajọkọ Igbo n'afa. O mewo mistake. Afa ajọkọ ụfọdụ ụmụazị Igbo aya njọ. Ụfọdụ n'ime unu enyi unu egbu unu egwusisi mmadụ bifo mmadụ eteta n'ụla. Ọgụnụ dị ife a. Ọgụnụ dị ife a. Ụfọdụ n'ime unu na-ebe ede kọmentị ife ị na-eme polisi nweta ya ị na-anakpu n'ime mana ị na-eme ihe. Ma ụfọdụ n'ime unu na-ebubata ọgwụ afọ iwu ị na-ebubata ọgwụ afọ iwu na-ele ihe. Yes. Ị na-ele ihe. Ifuzie ka nwanne ewu je lụchasịcha mmanya do NAFDAC approved a na-ele n'afịa. It's not like no now the only bitters do n'afịa. Oge amachiri alụmụ bitters. Ndị be anyị ka na achụ ụzọ ha yesi wee mmele bụrụ alụmụ bitters bubata ebe anyị ya. Ụmụ bitter drink niile ndị be anyị na-alụ. Ọnya mmelu ndị mmadụ ji wee forget about alụmụ na ndị otu. Aṅụmazie nke ụmụazị be anyị na-alụ. Ịghọtago? The general do not fear. No problem. Because no Kubana chief priest. Odogu bitters do not fear. No problem with it. Because no Odogu bitters. Gubas. Ide yozo. Ide na this thing ide again. I talk with me man iwoye they follow on they won't my follow edesine fa ide again. Oligente ebata wone no na na-ewiwe igente nu ife na-ekwu. Yes, inu ife na-ekwu iwe mara na ọwụrụ ngo ụwa akụ Zion ihe ama mmadụ ụla. Ihe ama mmadụ ụla. Oge ọ na sọsọ ife ịma na ndị be anyị eteki nwụkwụrụ ya dị eme mmadụ. Si ife ndị be anyị eteki nwu sọsọ nya ka ya dị eme mmadụ. Ife ịma na eme elu ihe take nwa for fit. Nwoke ibe u spendiri ego invest ego na mmanya ịpụtazie ị na-agwa ndị be anyị na mmanya ọlụlụ na ọ na-egbu umeju mmadụ ka a hapụ ịda akpọ ya n'oyibo. Ị na-agwa ndị be anyị na mmanya nwanne ụlụlụ na ọ na-egbu umeju ndị mmadụ. Mana o nwere ndị dụ n'afịa before lụọ nke. O nwere na ndị dụ n'afịa before lụọ nke. Idekwa comment ya akịta that company decide ya to follow you and sue you. Ebekwa na Facebook bebe akwa. Mana ngụ chọrọ okwu. Already nwanne anyị nwaanyị melu bad review na tomato ọwụkwa nwanne anyị nwoke lụrụ ka nọ n'ime detention ọpụta bụ ngụnwa na-achọkwa ka ịkpọrụkwa onwe jekwati n'ime detention
comping follow kwa keta e bia kwa bebe akwa na Facebook ha ncha niile awuri ife du njọ akụsa yo na-eme kera mmadụ chetara m mmadụ chetara m afa that tomato mmadụ chetara m afa that tomato mmadụ chetara m afa that tomato nwoke amishi nwe one girl onye Igbo ba anyị merụ bad review na yes erisco tomato mana ị na-akọwakwakwari ya ụmụazị ba anyị hia ị na-akọwakwakwari ya ụmụazị ba anyị hia bịa Calvary I will not give you that grace again. I will not give you that grace again. This is your third comment. Either another one eba agbapụ ngwu n'ihu akwụkwọ eba. If you come to my page, comment konye, you must not agree with even Neku. It must not be positive comment here agree with even Neku. Yes. Yes. Ichinye your own opinion. But let it be away from insult. Yes. You can give your own opinion without it. Okay. Bye bye. Well, another account to Shigata. You see? The same ife this girl meluna erisco. Nyaka nde baye ya ademe. Amom ife nde mmade jihan ife. Amom ife nde mmade jihan ife. The worst thing wona. Hane eme ife ahụ. Ichekwa na onye afọ na fridge. Hane eme ife ahụ. Ichekwa na onye afọ na warehouse. Iyama na ife ahụ ha na-eme. N'okwa ebe ahụ ọ na-eme ife ahụ ka ọ gwụrụ. Baya ka echi niile opela akwa kpagharịba. Yes, this particular girl who made this kind of thing, her name, never zero bit as from the comment section, able drop that comment. From even the mother and show. Kaha convince, kaha try ya, where one na gakwo fa on a ba. Today, obebe na akwa. Today, on the detention now, ne bakwa. This is not the life I wish for myself. This is not the life you wish for yourself. But non good yaka it will take you nothing. It will not take you anything to respect other people's boundary. It will not take you anything. Yes, it will not take you anything. Mani ngupoho, mani fupoho, mani ngupo ifo melu. Keke batali yeji webta na Facebook. Ife sorry ineku. Ife sorry ineku. Simply because na kusayo na alo de manya. The only crime mmanya committed wo na akuzayo na alụ mmanya ahụ. Now the only crime o committed. Abi akuzayo na alụ inwe problem with it. Afa ajoka Igbo. Afa ajoka Igbo. Well, good news nwelu for you people wona. Good news nwelu for you people wona. Zoro bitters wo afioma na elo onwe. Zero bitters only the advert. Zero bitters only the advert. You want to go? The manya lelo onwe. The manya lelo onwe clean only the advert. You want to go? So nde chori ibe akwa na ebe na akwa. Nde chori ibe akwa na ebe na akwa. Mmanya agagafia ono agagafia. Mmanya awulu n'ova. You want to go? Mmanya awulu n'ova. Yes. Mmanya bagoli afia before mmanya wepụtara ya pụta. You want to go? Mmanya bagoli afia before mmanya pụta mmanya bagafia. Yes. So ndere ebe akwa. Unu na-ebeju. Nde na-ebe akwa, unu na-ebeju. Yeah? Mmanya mawulu nwe na mma. Soso kolo de mmanya.
ohe egbughị ọgwụgwọ sọsọ kọlọ dị mmanya ohe egbughị ọgwụgwọ aside Jameson Black mbịa ṅụọ like ya Jameson Black another mmanya ọzọ like ewo Campari another mmanya ọzọ like ewo Campari nya ka unu follow Naija Campari unu na-ekwu okwu mmanya ini dịrị ije buru dọkọ na friji ka onye godu friji ya ebube ka ifu ebube na-adị na friji ya ka ifu ebube mmanya ahụ na-enye na friji ịghọtago dị mmanya ahụ Campari ka ọ wụ na ahụ dị mmanya ahụ Naija made Campari dị mmanya ahụ Campari alụ na Nigeria Ishana akụkọ ka a na-akọ Ishana akụkọ ka a na-akọ I swear ụfọdụ bitterness ndị be anyị na-enwe kịta to be honest a lot of ndị a na-ekwu na ha awụ ndị omenala bụ ụzọ eziokwu outside that idea I don't have anything against any other person mpụta ebe ị na-ele afịa nshọ mbata na afịa fifi ị na-ele like ya I will buy yes ọ wụrụ na ncha nna awụ today wo Mathias onye na-alụ ncha mana eji because na Mathias na-alụ awụdewe m dị ncha eji because na ọnya na alụ dị ncha awụdewe nya mmemme o nwere ọrụ my cousin na-alụ one of the tippers na-ebute aja awụ ụdị tipper Mathias na-akọpụ o buluzie dị aja na-abata ikwuo na onye ebubata aja na ịmụ ha nọ nke Mathias kọpụrụ such kind of mentality we ife Aisha ka o si n'ebe ndị Igbo nọ disappear. Let us talk na this Facebook based on ideology. I believe him. I like on Samsung. I like iPhone. Let the argument be strictly on I like on Samsung. I like my iPhone. There is an EAG like iPhone. There is an EAG like Samsung. It ends there. Onye ona buriena gazi persona. Man onye ahụ do fit e woman. I suppose ri ko onye ahụ wala ne man. Akosa yo no nwe personality na omelu. Oso bi na omejiru. Oje mmemme bo ego. Una asi na oje nye ogaranya ego na oje kuru mmiri na agbawa ino osimiri. Iye nye nwunyanwe ego. Iye nye nwunyanwe ego. Ọ karụ mma. Wolukwanye ebe oje nye onye ke. Wolukwanye oje bo ego una asi na oduloka. Oyiri akwa una asi na ife oyi. Oje me nka una asi na ife omelu. Kerifa akuza yo mmelu unu. Okwa ebe aka nnọkwa na akọshọn oketa. Ana nha akọshọn kwayo. So mind ya the kind of review ị na-enye na product ndị mmadụ do NAFDAC approved. You will land yourself in trouble. Ya wee kwe. Etowo ho 1 naira ihe eji kokesi. Nwere onye ịma ya enyere aka kokesi. Ị nọrọ na Facebook na-aba na-agụ iyi na-eme ife niile. Agaghị aka n'ukwu echi niile ibebe akwa. Ana ọkwakwa na ebe na ha advice kwakwa. Ịchọghị na alụkwa advice na-enye gị. Desist here from nonsense you because listening to the sense of reasoning, having sense of reasoning now do very far from so many of us, which is very sad. If you name no oko ya agba na aka yekwe oko agba na aka ibewa akwacho onye ye blame. Yes, mmanya mmadụ lụlụdụ NAFDAC approved. Epụta ide anything ị chọrọ ide because na gona Akuzayon na azụ ana. Akuzayon nwe onye agbata obi gu. Akuzayon nwe onye agbata obi gu owo go. Kedu ife njikọrọ gona Zion ọ na-eje ya force ejedebe Zion. Ya force an adult. Why if ya dey not to talk of onye karụ mma. Not to talk of onye karụ mma. Emokwu the advice ihe enye onye karụ. Emokwu ni onye karụ advice ọ narị. Oh, it is a privilege. Yes. Ihe eji ekwu okwu. Ihe ada agba ndị mmadụ ọkwụbọsị a ọkwọ ngwala onye do otu ife do otu a. Oge m ntị n'onu.
maka ife o tekiri isi na onye ka mma na onye ka mma na inyere ya advice o werie Kevin eje nyere ya advice. Why can't you focus on your own life? Shota keni for shota golu no wa. Iweje advice we. Yes. Shota ifo shota no wa. Iweje advice we. Ana ekwu oto ka mmadu amume ekufusi okwu. Oluna ana achogari okwu, ana achogari okwu, ana esi okwu, ana esi okwu n'imi. Ana esi okwu n'imi. Ebe ana nsogbu echi niile ibebe akwa. Ese no mmadu meluwu mana ngu mekwolo onwe yu. Ese no mmadu meluwu mana okwo ngu melo onwe yu. I just for all those comments yesterday. Ne delete here, ne delete here, ne delete here, ne delete here. Magulu ezi Igbo. Na magulu ezi Igbo. Agadi na agwu ofe. Agadi na agwu ofe. Okenye na anọ n'ụlọ ewu amụọ n'ọgbere bitterness gulu bitterness ya emeghị ife na Facebook one day iwe mụrụ akọ bitterness o nya o do too much afụbụ onye do as bitter as you are ọ dị ụkọ ana mepe ka ndị Zion niile na-akpụ ne ka ọ swallow ha kedu ife ha mere na mmadụ kwadoro ụka n'ụtụtụ jebe Zion ọ na-ejebe oji ọkpa ya eje ọnwụ nwanne yu ka business gụ da ebe a advice ya yoju ya pia yetari. So because no decide ko je wu ka ebe a no decide ko no ebe a onya patalo o yeji we disappear from the surface of wa onya patalo so ị gafete chi niile ịbịa golo akwa o wewo na shop ezugo ka ịbatara nye ịpụọ iyekwego akwa na shop m because na gunume o Jesus na alụ akwa akwa ahụ ebiala igolu ọ Jizọs na-alụ ya ihe ji bịa golie onye wife ifuru nji wee dụ street n'ebe ndị anọ bikos na amaghị ife mere ife a na mgbọmgba division ka ebubata n'etiti ụmụ Igbo kpawarala mgbọmgba division ka ebubatalụ n'etiti ụmụ Igbo gbawarala ọ na-eat deeper on eat deeper. On eat deeper. And I like you he take the first step. And I like he take the first step. Yes. Even Jekuna na like he take the first step. Worusio when where I'm malaga to wona. I've made it clear. Na my stand na Christianity cannot affect my relationship with people. I made it very clear. When Jerbe waja, I made it very clear. When Mononko IB said photo, I made it very clear that now my stand in every Christianity will never affect my relationship with people except to know onye bialo after me personally. It's personally. Now the issue of COS again, I also decided that the issue of COS will not come between me and anybody. It is strictly on that COS issue. Manabia after me, personally. Abiam after you, personally. Yes. Erihego na COS. Erihego na COS. Erihego one day na COS. Erihego one name na COS. We all came into that COS matter as concerned citizens. So if you ejizi we gwaju, buri eni sigu, Onanego is what I don't understand. What I go is what I don't understand. Go back to the foundation of this whole matter and start this correction process. This is a Facebook committee where billions of people worldwide are watching. Provided the victim of the cerebral hasn't been seen properly taken care of and addressed by ACO, critics will never cease. I advise him to make an apology video and take up the project of the very young man that fractured the world. Ebia Lagos. Ebia Lagos. He has said my allogipa video. Or apology video. He has said my allogipa video. Who they didn't caution on people? Who not caution on people? More people are fall victim of that in coming weeks or months. Who they didn't caution more people? Who they didn't caution on people
to start behaving well. Unu eje na caution people to start behaving well. Yes, thank God on iwu can allow all by. Thank God na can will law na allow all by. It doesn't work with your emotion. Okay, me if you deliver, it doesn't mean ni committee echi niile na akukporokwa police bi ebe no. That police cannot repeat that same thing. It doesn't change the fact. Yes. It doesn't change the fact. Which apology? This is me here talking about bad review which they cannot prove. A happen well. Maka onye jere no Sunday police yoko. Ewe kwa yegbe. Mana ifukwolu something ndị mmadụ na-eme do capable of it onye na prison. Ị chọọ ikwu okwu maka echi niile kita abịakwa kpụrụ onye merie ịpụtakwa na Facebook kwuo okwu. Then you will continue talking for as long as na ịchọghị ịgwa nwa ahụ na isu ohi adịghị mma. Ịchọghị ịgwa ụmụ ịmụtala ụmụ dimkpa 5. Ịchọghị ịgwa ha na isu ohi adịghị mma. Polisi ya ejidegido ha ncha. A etigido ha na nga wee ruo mgbe ha metara ife ha eji wee gbagoro ebe a agba ha egbe. Yes, polisi bịa kpụrụ nwa nke izizi n'ozuru ohi. Ya kpụ ụmụ niile gwa ha unu ezuzu n'ohi na izu ohi adịghị mma. Ị nọ n'ihu ụmụ na-abalụ polisi bịa kpụrụ nwa mba si nwa ahụ eji wee bịa kpụrụ nwa kedu ife ị na-eme ị na-asọpọtụ ya. Ị nọlụ n'ihu polisi na-agwa nwa na izu ohi amaka. Yes, or n'ịmụhụ n'ihi a prevent future arrest by telling your kids na izu ohi adịghị mma ha ezuzu n'ohi instead of ịda akọndemụ polisi bịa arrest ha maka na ha zuru ohi. Why can't you correct people who na-eme ife ọjọọ? Na mụ na ahụ na-ekwu okwu omenala n'ụka today. Ọ bụrụ na mụ bidoro ụka and ọ bụrụ na ahụ omenala Igbo. We are only here to exchange ideas. This is what you believe in. This is what I believe in. We can argue. We can argue it in any way. I made that argument in a bid for me to convince you or for you to convince me. But anything personal outside that, it is a no for me. It is a no for me. Ijowa. Ana ekwuye otoka ayase agụgbọọla eje na na nke akwa kedu ife consign agụgbọọla no na-eje Zion and so what? No na-eje Zion and so what? A na-ekwu okwu ife ndị mmadụ na-review ndị mmadụ na-adrọpụ na zero bita enwaje na agụgbọọla. Kedu ife consign na agụgbọọla with ife a na-ekwu ya? Kedu ife consign na agụgbọọla with what I am saying here? Agụgbọọla onya nwe zero bitas. Agụgbọọla onya nwe zero bitas. Agụgbọọla owu evangelist Ebuka Obi. Agụgbọọla wak Zion. Onye ka nwụ ije dictate agụgbọọla how to live his life. Yes, na eje New Life Anglican Church, and so what? I am only a member of that church. Etu other members is Siabia can Siabia. Who says that my action will determine that of every other members? Yes. Who said that? So why will I come out and either start defending agụgbọọla or what? When agụgbọọla will honor you, even where to do or one will even follow where goes wedo na krukere
agụgbola ekwu onye ma achọghị ikwu emechie m ọnụ onwe onye gbasara. Yes, and that is how I want people to see what is happening n'ihu akwụkwọ. Onye ka nji wee sị ịbịa ha na page ma filuo na mụ na na-eso okwu nọ ndrọpụ vidio ịbịa ba na-akọ ọnụ na-akpụ iyi agbapụ ngụ n'ihu akwụkwọ ozugbo chee ebe ị chọrọ ije na exhibit that behavior. Yes, make a post you disagree with my post as a Ondo state na they need disagree, there is need you disagree. Onwe comment nchọrọ inye enye comment mana ịbịa ba ka ị gọwa iyi na ụdị na mụ na ahụ na-azọ ana ọ na mụ na ahụ na-azọ nwaanyị ọ na ime onye nwu ọ na mma onye wu ama m onye wu for that go and find job. Abịala na yọọ ego ị na-enye m nri ị ka m live fine, ị ka m live fine, ị ka m dị comfortable. Onye gwara gị na ị ka m dị comfortable? Kele onye gwara gị kịta na ị ka m wee dị comfortable? Ihe ejipụta n'iwu akwụkwọ sị m go and look for something to do. Kele onye gwara gị na ị ka m dị comfortable? Ka onye gwara gị na-emepe bank account mụ na kịta na ego dị na nke iwu ka nke dị na nke m? Onye gwara gị ya? Ọ dibịa gwara gị ya n'afa? Kele onye gwara gị afa ahụ? Ịpụta na Facebook post mmadụ mere ị na-agosi iyi. You cannot say mmadụ pụta asịgo na ọhụ ngụ ụdị ọkpara nna egowe otoro gbagbuo kịta gbagwukwa agụ. Why can't you use that opportunity iji agụ ya otoro gbagbuo ya wee kọwarị ya etu isi wee wuru dị ọkpara nna gị? Why n'ihe eme ịgụcha ya iyi ịkọwagori ya ka ọ ghọta na ngụ ụdị ọkpara nna gị na nna gị ụgbọrọgwụ? Ana m ajụ ya ajụjụ. Ịgụcha ya iyi ahụ ị na-agụ ya end go up ị convince ye ka ọ ghara ịwọpụtakwa echi niile ọsịkwa na ọhụ ngụ ụdị ọkpara. Eche nne ka eji taịm ahụ iji wee gụọ ya iyi wee gwara rizin o ji wee wụrụ ngụ ụdị ọkpara nna ya. Ọ gọzie gị iyi gọgwarụ na ọ na-echọrọ ịgọgwara, mana onye buru ụzọ wee kwuo something ọ gọghọghị iyi ngụ ka ọ dụrụ irespond to ife onye ahụ kwuru. Mana ekwu ha ya ụna agọba iyi wee ruo today onwebụ onye n'ime unu chọrọ ịkọndem ife ijele emelu kwuo na ọ dụghọ mma, mana polisi kpuje unu na-akọndem onye aṅụ na nga na oyiwe anahụ. Yes, ihe ada amụ aka na akpa sị na ịmụ aka na akpa adụ mma. Ife ahụ ijele emelu o meghie obi ya adịghị mma, o meghie you will even do worst. Oge m na-abata yesterday ka m na-elute n'Ọnịcha saịdị mkpọ wee fụ ebe mmadụ tagịrị m wee jee na that video ebe mmadụ tagịrị m. O wee wuru this guy a na-akpọ Kingsley ka one man a na-akpọ Agbala Ụmụahịa melu video maka ọsọ wee kọọ ya ọnụ. Achọrọ m ikwu ọnụ ife ahụ ọ kọrọ ya. O wee kọọ ya ọnụ. The guy wee pụta na video wee na-aba si na ọ ya egbu Agbala Ụmụahịa bụ ụmụ ya niile kpụchapụ ha ncha niile na ọ ya egbu ha ncha niile one after the other na ọnwụ na o gbugho ha ife ọ na-achọ n'ụwa ka ọ ghara inweta. Nke ahụ Agbala Ụmụahịa gwara ya metụrụ ya ọba, mana ọ dị ise nke nsịrị tetala ụla wolu mụ kwụ n'ihu akwụkwọ na-ezugowu nka na-ezugodu jobless na ifela ahụ eme n'ọwụ a disgrace to ndị Nnewi n'ọwụ nka na nna ya supposed ịdụ ashamed of him na onye nwe ha aka ọlụ. O teta ụla n'ụtụtụ bụla atụtụ anya na ndị otu bata na live program o nweghị ife ọkọ for him na that video. Good enough or bad enough rather, o mee na 4 days or 5 days o ji wee mee that video. O made that video na 16th of last month if I'm not mistaken, 16th of that month. O nwee video drop that day batala o ji wee kwu that time. Ka video drop that day. Ka video drop ife a
Emelu video mgbe ahụ the language you are speaking during your broadcast is what attracted many here as people from a particular region. Let's know how to balance our judgment without being economical with the truth. Udoshia, ongo as economical and do with the truth. Ongo as economical and do with the truth. When you have constantly refused to caution people and tell them that now their approach in a Facebook is very bad. And I say more the language they speak with attract people. Let's know how to balance things. Can you can balance here? Before my ekucha maka kensere. Before if any na name ni wa ukwo bido. Onweda na ubosi. Onye na-ejesa yo mputara kpọọ se yo na nke amen na nke amen. Okwo ndị mmadụ no katara all of a sudden kweza yo n'ihu akwụkwọ. Okay, and I talk about Zion, but stop calling the names. Kelafaya, Michael Zekume, Kowashari Matthias here. No, when you found about the use of innuendos, where I want to talk about this, you may talk about Ezugo. You call Eze. You may want to talk about Ezugo. You may want to talk about Ezugo. It won't do Ezugo. Ezugo Merike or my real name. But when you want to talk about me, address them by my real names. My real names. What if any day you malum, you will put something here proof about me. Or name one no nacho. Or the difficulty covering them man if I can yet, mother people on Facebook, they make the same thing. Say no way if you me. So you can trample on somebody's right. When no way for you me. So here what if when you benakwa. Who does that? Kensiri we no na Facebook we na ba mmado okwonye tiri na akwụkwọ. I did not reply to him. I did not reply to him. Mmado called my attention to video ahụ njere necha video amụ si onye anya happy that I cannot reply to him. I did not reply to him. Yes, because I simply talked about Obi Kubana chief priest. Now someone here. Warrior Wojena KC Bobrisky, not the same thing. Edgeway Bobrisky, Edgeway Bonya. Let's pray that no year end the same way. Bobrisky ended. Very simple. Very simple. Ojeba Burie. Shock Oje Kokosiamu no Bikubana. Isi. Shock Okokosia Anambra State in Imo State. Isiono. Nenewe Nenechaya. I simply ignored him. The same breakfast or serve I took it and swallowed it. Nya kamado safuri upon a Facebook babamba wolum polo to one polo kuwe no ya na village no ye monya nka inwonu ikonu echo ese munwo iya gwa monye mmeku ya nwu na side go ese no ndem ya nwu iya gwa monye mmeku ya nwu na side go e komo no na menwe ego iya gwa monu ife makọ onya wo fifu na mwe nya ka eji wese na aha achọ ọgụ mma iwolu frying pan je kụọ mmadụ n'isi onye ahụ nwe egbo wepụta egbo gbawuo ọ advantage mmadụ nwere over you ka ọ ya use over you na go na na-enwe okwu so ị na-amakasịkwa okwute ma na okwute nwere ike ịda anọ nwere ike ọwụ blọk ya daa n'isi isizie na ntụrụ ya okwute ọtụọ blọk a na-ekwu ya ka ị tụrụ ya okwute go na ya nwere agreement na okwute ka ya atụ ka ezi ife go na ya eji wee nwe agreement oh bịa Mexico TV, bro. Why do you lie for your own people head now? Can you imagine yesterday I watched Paralam Mock News video? Can you imagine, my brother, can you imagine yesterday I watched Paralam Mock News video where he said he don't like Igbos, and I saw comment from some Igbos telling him write on a laughing emoji. Okay, Paralam Mock News, if you say that nobody people, why can't you tell us exactly? Why can't you drop exactly what you said? Yes. Why can't you drop exactly what you said? Yes. Drop exactly what you said so that we can hear. That is how you people will be making a lot of utterances while you are talking to people on Facebook.
The moment I call your attention to what you said no, that is not exactly. If you say something, clarify it very well. Especially when you are talking about something that has to do with another tribe. You people should stop feeling unnecessary excitement, unnecessary one, when you are on Facebook here. Yes. You people should stop feeling that is exactly how. That was exactly how, rather. You came on Facebook. I am speaking to you because you are here. You came on Facebook and you insulted a man that you have never seen one-on-one. Yes, you are not even there to know if what you are saying is the truth or not. But you said it and make mockery of it. Even when people try to correct you, you kept saying the same thing. You kept saying the same thing. Yes, unnecessary excitement. Yeah? As unnecessary excitement. It's high time our people will start learning. What you give out, you cannot measure what you will receive. To every action, there is equal reaction or even excess reaction. Yes, there is equal reaction. Only the police bia polo chowo DSS bia blue. Iyagwe okwo police kan bia polo e obe polo wo DSS bia polo. Yememwe. Yes. Onye malola nwere ike ije malola makpo ga anya. E mari ulo makpo ga anya. E mo na mapuru yese no. So, you people should stop deciding the kind of judgment you will receive. When you do something, you know that it is wrong. When you do something, you quite know that it is wrong. You will start measuring the kind of punishment you will receive. It doesn't happen. It doesn't happen. So, Kingsley put on Facebook. To him, I finished Ezuko. Yes. He was expecting me to reply to him. Hello. I didn't come to Facebook for saga. Unless in Igbo, if contradictory far. Apekwa me ba. Clarify ya you nwere ike ntusi we clarify that thing ya like here. But forget about my mood. Forget about my tone. Focus on what I am saying. That is what you need to hear. Forget about my mood and my tone. You are not the God who created me. So why must you be dictating my mood here and there? Focus on your own. Let me focus on my own. Your attention should go to my message. Focus on my message. What you need is that message. Yes. So, egere mi ife kense yukuru ngecha yense na onye awu saga ka ha na abia agba na Facebook. Abia na Facebook e gba saga. Even na-eme ewu ịbata na line up discussion na-enwe. I will come out and respond to you. Onwe nwa jai ifeshairi mgbe ya na-ekwu ife a efeshaikwa m nke you wee reply ya. Yes, that is exactly ife na-eme. Ịghọtago? That's exactly ife na-eme. Okwucha ya now agbala ụmụ ahịa wee gwazie ya okwu ọpụta na Facebook baba mba. Kedu ife na-abara mba? Kedu ife na-abara mba? Eche ndị nwe monopoly ikwu okwu. So you know another person will monopoly ikwu. This is not the first time on a bomb out, on a call him out. This is not the first time on a call him out. Ocho can you attention. I don't want to give him attention because if only follow in line with my area, even focus on a Facebook. When you talk about the real issues and call Ezugo will answer. I will respond. Ọbụrụ Igbo m ka mụ na-abịa na Facebook bịa kọwa ọnụ agwa ndị ife nchọrọ ịbịa abịa ome ike ọnụ. So ndị a na-enye this review about zero bitters, I am beginning to caution you people again as brothers. Ịma na nna eji nwayọ na caution ngem as brothers. Ọ bụrụkwa na echi niile ofife dakwasakwayo maka that behavior. Do not tell me how I will respond to it. Nchọ akwengo na ọkụ mụwa ga-amụ because I warned you. But you refused to listen. Okay, Danny claims. Okay. Eh? Actually, onwekwa ife melu generator mi anyu now. But go ahead on ila. Je wanyo generator.
You see? So, you cannot tell somebody how to respond to you. Even Juena agwu na ife ahụ ka ọ ghara iwe chi niile onwekwa ife melugu mbịakwa eba na amụghị amụ ka ị ghara isi na ma caution hogo. Yes, asị na oyi mụ na mụ gwara gị agwa ezigbo oyi mana oyi na ma ka agwa abụla ezigbo oyi oyi ahụ a bad friend call to you. Ọ na mụ chọrọ ka ị danye na trouble ahapụ ngụ imebe that same thing ihe ada eme otiwu na trouble. But me always coming out here to caution you, to tell you, you are overstepping your boundary. You are overstepping your boundary. But unaya dano. Unaya dano. Unaya dano na agwone. Unaya dano na agwone. Then uno na like ndị na-apụta gwonu, mebe na ife solo unu, mebe na ife solo unu. Yeah? Ọwụ na ịkpọbara ife mmadụ apụta na Facebook na-ekwu na ife ahụ ịkpọbara nọ na-egbu mmadụ ọ na ife ahụ ịkpọbara nọ na-eme nka kedu ife ihe eme kedu ife ihe eme kedu ife ihe eme you are happy you are happy mana expect ka another person he expecting another person do happy, abi? I hear you. He expecting another person do happy. I respect you. You gotta go. If I name one night Ijele, I was coming online constantly. I even went to Ijele's page. Yes, I was coming online constantly, talking about it. Jene name previous videos. So you want to take advantage na mo a pastor. You want to take advantage na mo a pastor. That is not right. Why can't you say Ebuka? Mataya sita na akpọ nwa baby Zion. Nwa baby Zion. If that ebe mmadu jege yon. Yes, because nwa baby Zion can be anybody. I mean, one baby virgin can be anybody. Yet, to use that expression, only on a man, no Matayasko, no Ebuko na. But you cannot go and hold him. You cannot go and hold him, not on one baby virgin, because now one baby virgin I believe from Madu. Manam Madu put her constantly now for evangelist Ebuko be Zion ministry. Ongwele Ebuko bi also with Zion ministry na Nigeria. Awu honke ema. Oh, that na ekporo say evangelist Ebuko bi happy ekporo Zion ministry. Nke awu na ekporo ya afa. Water picture ti bulie na play card na akpakari ebe niile. Ana caution o isi na onweghị ife aye eme. Obodo anyị nọ na odo lawless. The high time we begin to tell ourselves truth in this country on Ndi Igbo, the better for us. That I always first of all drink my own medicine before I serve it to another person. All na medicine I have to Peter. I will serve it to you. Ijo my single after all among you. Yes. Igboman asingo among you. Mananka una serve one nyaboma mumba. But I want to serve it to you. Then you will take it comfortably cool. Learn kwakwa with even na erisco tomatoes. Run away from zero bitters. Owulu na echohe zero bitters. Na ye. Run away from making silly statements about zero bitters. Unaha nife. Unada nife. Unada nife. I don't know why. If you don't want to drink zero bitters, go away from zero bitters. Don't drink zero bitters. Abiana na lion, biana ede ife mana na ejidegu yola biko. That girl na nke risco tomatoes. O deri ife o deri ndị mmadụ biana comment section. They were trying to caution her. Ona abana comment section. Ona abana comment section. Today, this is not what I wish for myself. This is not what I wish for myself. Imekonurife
Konye abrefa you wish it for yourself. Then, when I talk about her, somebody say, Nana is sensitive. Why will you say that Nana is sensitive? When people try to caution her, she refused. Obviously, she knows what she's doing. You are trampling on another man's right. In asking that you know what you are doing. In asking that you know what you are doing. Yes. Mmanya with NAFDAC registration number. Mmanya got through NAFDAC. NAFDAC approved. Who are you? On what basis ki Ijeku no na-egbu umeju mmadụ? Can you prove it? E ya kwapụta nye onye other meje na ala umejue. You are not only talking on general mmanya. You are specifically talking about zero bitters. Maka owu ni kwuru na ụmụ bitter drink a na-alụgasị bai n'ọkwa umeju mmadụ. Amalo, you are referring to bitter drinks a na-alụ bai. But you narrowed it down to zero bitters. Ejide echi niile. Ibewe akwa. Etowa logic. Emako. But your own ego and your own pride will never allow you to admit that Nifine made wrong. Onye kon na chi prove. Onye kon na cho. Kono ne impress. You have your mother. You have your father. You have your brothers. You have your sisters. You have your children. Won't any of them do directly involved with even in an na Facebook. Kelebe that bitterness is apota. I want to know. I want to know. Abachamanya ne delete say comment ni na. Amamunde drop sha comment ya. Nchon screenshot woye. But I am telling you again for subsequently if in future. If you don't want to drink zero bitters, stay away from zero bitters. Odogu bitters potara n'oboda ayi golie. The general bitters potara n'oboda ayi golie. Yes. Ayi golie. Landmark kogono. Bitter drink do n'oboda. Do too much in ije n'afia. Onwe n'afia kosa yo njel obosia. The man dolagasi katon nilo ebo sample gasriye. Bitter drink a sample eba lulu 15 or 20 different brands. A single or out to zero bitters. Ufoda se hono zobo. Ufoda se neva. Ebonyi so no sele no na promote ko n'oge baby okolo lolo kelifo ọrụrụ mgba no run or free advert promote oye. Ọkwọ ngu bụ ụzọ pụta kwuo na mmanya nwanne nwoke lụlụ onye Ebonyi steeti ibe olụlụ n'Ozogbo. Ọkwọ ngu pụtara kwuo n'Ozogbo. Ọkwọ ngu pụtara kwuo n'Ozogbo wife ọlụlụ. Una na-achọgharị okwu. Ife ezugo na-emekwo n'ugbo mpụta. I've never wanted these things and many who are to go beyond ideas and Asia. And that is why you see me. I mingle with people. I mingle with people. Yes. Obrona, follow like he had. Follow he had. All based on ife he had dikulu. Yes. All based on ife he had dikulu no. Can respond to when if he could was or his idea against my idea. His idea against my idea. I even challenged him for a debate. I challenged him. Let us face each other na a program. That is to show you that na I challenge you onyaka muna eje n'ogo. I challenge you onyaka muna emala onyeka nwego. Even challenge you based on that idea. I challenge you based on the idea, based on what you believe in and what I believe in. And I believe it should end. Never. It should end never. Yes. It should end never. It shouldn't be carried beyond that place. Yes. If I want to millions of na imagine no nyawuna no na manya elego mwe. Manifeuna manya
mmanya enwego A1 ịghọtago eziokwu bụ ndụ Chioma well done Chioma na-eme nwanne m mmanya enwego A1 mmanya ejewalugo ndị iro nọ na nlọ mmanya wee jewal ha nọ n'ụla mmanya wee jewal ịghọtago imagine na mmanya awụ mmanya neediri too much effort iji wee market ụmụnne anyị ndị Igbo a na-ekwu ife ha na-ekwu mana mmanya awụ afịalele onwe so for ndị na-efe inu na nna akpọ miracle drink and mmanya nwere SS Grace all by this ka nji wee na-agwa gị ịghọtago mmanya ahụ wụ refined Campari ka ọwụ ka egolu mmanya ahụ ṅụọ mmanya ahụ igolu mmanya ahụ ṅụọ mmanya ahụ you will ask for more igolu mmanya ahụ ṅụọ mmanya ahụ you will ask for more you will ask for more ha ma agwa gị ka o wee wụrụ igolu zoro bitas ṅụọ ya you will ask for more maka Chukwu you will ask for more mmụ gwara ihe ekwusi butere ụmụ yes ihe ekwu si butere ụmụ and mmanya wa afịọma lele onwe ye mmanya lele onwe ye mmanya demand ye maka ifewu emekwu mmadụ one na-asị akụ Zion ebe mmeki that post yesterday a lot of people bịakwara ebe a na-asị akụ na anyị nidiri mmanya ebe dị otu a na anyị nidiri mmanya ebe dị otu a na anyị nidiri mmanya ebe dị otu a etu a ka ndị mmadụ si wee nidi mmanya all over ma ndị Yoruba ma ndị Hausa ngwunwewe onye Igbo bịa na-ekwu na mmanya na-egbu umejuba anyị ọngwa so many things ya avoid today na ọ na ịchọ ka umeju do affected ịchọ ka ọnwụọ ngwa ya ihe kwe avoid ye yes onwe every day ọ na-eme imechi afịa ihe jengu Gouda 7 or Gouda 10 nya Gouda wụ ọgwụ Igbo ka ọwụ Gouda wụ Igwedo gogo cleanser ọkwa ife ọwụ Gouda wụ Igwedo gogo cleanser ka ọwụ ọgwụ bembera ka ọwụ abi I am asking Gouda ọgwụ ana m ajụ ka ịsa abụ the answer is no ị na-aṅụ ya ị na-aṅụ a lot of mmanya ijide whisky ịṅụkpọ ijide whisky ịsakpọ ya na-ebupụtazie mmanya esi na ọ na-egbu ife ndị Igbo ka anyị na-enyere n'onwe anyị aka ahụ ka anyị na-enyere onwe anyị aka seriously this thing is not becoming funny anymore ka anyị na-enyere onwe anyị aka talking about religion onweghị omenala ọbụrụ nne na nna gị fibere omenala Igbo ụka abụrụ nne na nna m bidoro ụka n'ala Igbo ọ butere ụka na Nigeria and your adult children you cannot even control them and tell them what to do anymore take years bịakwutezie mmụnwanwụ an adult ị na-emezi nne ya iche na ịgọwa m iyi niile na-agọ m ogbono onwe ife na-esere mụ na ime onye nwụ mbụ ime onye nwụ mbụ onye ka m ji wee na entertain all those things at a point mụnwa wee kwuo no I can no longer entertain it if not for anything I can so na 1 or 2 or 3 people gonna tolerate that mmadụ bịa na comment section ma ọ na-agụ iyi na-ekwu ife ọ na-enebe nya ndụ why can't I just wepụ onye a yes ụfọdụ ime vidio mechasịa vidio kama mmadụ ya abịa na vidio ahụ dee comment based on that video email ọ bịaru ebe ahụ sị go and look for another content to create you are this one kedu ife vidio mmelu nwere to do with creating content yes ya gwa m content m create na Facebook nchọ na content make ọkwa kọrọ obi dị ya na-eme ha bịa ha gbaa egwu ha gbacha egwu ha pụọ nwe ndị na-abịa mee mekọp ha mecha ha pụọ nwe ndị na-eme ha bịa ha mụcha amụ ha pụọ ụfọdụ bịa ezigbo oziọma ha zicha oziọma ha pụọ you cannot tell me the content may create mana ị nwere choice watch my content or not you are not under obligation to stay on my page na ọ bụrụ na na-eme program that is a choice ị nwere enwe but you should not to go to
somewhere else. You chose to come to my own. Chose to get na we. Eh? Nse when ever water maka. Come here as na papilo table water. Ever water. Same kitaba ugwa meba. Isime zugo ni wofike. Isime obezugo. Na ma hife. Mgbakwasi enu nke suppose re ma iye kwukwe. I comment go more than 20 times on my page. Agala ya na comment gu niile. Onwe bụ ebe mfụrụ ịgbasiri m ife ahụ wife the man supposed to read ọ na-eme. So see you with a why should I believe in you? Can even make say forever? It's supposed to rain here. If you don't know how to engage constructively, wait. If you don't know how to engage constructively, you are off. You are off. If I can guru bialo na glass mmanya agbai ọmana na mmanya na na-eji pia wele akụ ya ọ bịa ruo ebe a just na-ekwu okwu ka o wee na ụlọ na-ekwu okwu. Yes, ọ bịaruzie na-ekwu na okwu ka o wee ụlọ na-ekwu okwu. Ife akụ targetere na mmanya ahụ Campari, and that is the best thing o mere. Campari nwere ezigbote mma. Ama m a lot of ndị aged men anyị nwechara around ebe a ma my big uncle na ndị otu Campari ịnata ha wetara ha bottle of Campari ọ na-atụ ahụ edebe na-atụcharuzie na-aṅụrụ. Yes, ọ na-atụchara ya na-aṅụrụ, which is true. Ihe my dad a bottle of Campari o debe na-atụchara ya na-aṅụ, mana ana m a na-etu a o were bottle mmanya na-elecha 50 something or 60,000 ndị mmadụ wetara ya o were nye onye ọbịa bịara o were ya naba because onwe ife o ji eme. Mana Campari ahụ onye edebe Campari ahụ na-apụrụ ya na-aṅụ because ọ Campari nwụ mmanya dị whisky ọ na-alaik ịṅụ ya ka mmadụ targetere that Campari pịa ya na bitters ya pịa ya pịata ya ọfụma ka mere ya dị enwe aṅụrị yo ị na-akọtọ ya ọrụkwa obi kuba na alụrụ ya ihe asị hey na obi alụkwa bụ okwu na obi alụkwakwana ka o si alụ ọkwa ife ya ekwu. Mana nke a bụ akụ Zion nwa Zion ka Chineke mechasịchara ife n'ụwa onweghị onye do in charge of eze ekpere. Onweghị a human being do in charge of ịgọzi mmadụ. Ọ bụrụ na ọhịa ezoro bitasị ya anyị ele ya ele. Adore US ọ na-aga send godoro m ego na akaụntụ ndị alive aka m si na fonu ma mere transfer na ope na ka m send ya logo the account. Okay. Ịghọtago ọ bụrụ na nọ mmadụ ka ọ dụrụ ikwu na ife anyị aga ọ na ife anyị aga ihe ma ọ na-eberebe ya egwu mana ọ maka na nke ahụ nke Chineke ji wee karị mmadụ. Ịghọtago ọ nke ahụ melu Chineke ji wee karị mmadụ. Ịghọtago mmanya gaa ewepụ ya onye ha ya agwa ndị mmadụ eje na aṅụ akụlebezie eternal life everlasting life ye ego ye because of no nwa anọzi obi na-ele ihe Tony progress daalụ every na thank you. Ịghọtago ọ na ihe ego ye because of no nwa anọzi obi n'ọnya na-ele ihe. We can do better. We can do better. We can do better than that. We can do better than that.
let us learn how to stick to issues. Yeah? I will advise you, go and look for zero bitters. No zero bitters. Get why? Yeah? I'm happy to be part of Zero Bitters family. I am happy to be proud of Zero Bitters family. To be part of that family. Yes, I am happy to be part of that family. Let us learn how to encourage our brothers. Only a lot of people Akosayon, Kerife, Omerundebai, Kerife Omerunde Igbo, half of Obi Kubana, of Kubana Chief Priest. Today, all who go Afia. Distributors will make money, sub-distributors will make money. People who sell return will make money. Drivers will be paid. Workers in the factory, they will be paid. I have a lot of benefit. A lot of benefit of that zero bitter drink. But a chohoye, you holding to tuta, you holding to tuta, Nakumelogono. When they will be far on my coach on one, coach on one jelly, but need jelly, they got too far. When he jelly, no more barrier, Nakotona, Ebukobi. But can you do it constructively where you even want to make one or two things? You will lose nothing if you respect others. Where your right stop is where another man's right starts. Yes, there is freedom of speech, but there is no freedom after speech. It is not guaranteed anywhere. When you go on a governor of Lagos State, onye gwa na ma ye jegu Samuel na Lagos Mayola o1 na Lagos onye gwa na ma ya maniola ka onye gwa na ma ye jeni kwuru na be fa anyuba convoy ya na abata egwo nsekpo ye owoputa isi akụkọ nyi onye gwa na ma ye menwe. What comes after that is what we are talking about. So before you take any action, guard that your action and you will thank me later. You will thank me later. Yes. Case of Matthias Kuzila, a lot of things I went with Ife. Yes. Kuzila, a lot of things I went with Ife. It will cost you nothing to learn. Even if I cost you to learn, it will cost you nothing to learn. You will stay out of trouble. Or Balogo, and you will stay out of trouble. Manona yekwe. Unaya wekwe. Manam madeku. When I'm desperate, as you go, advice is nanda. Nanda need the advice. Mother advice. Mother advice. And what mobi? You want to go? Mother advice. Keruso Bosenka Nigeria have been transferred to Batagiri prison in Lagos State. Keruso Bosenka Mesiri. Umunnem kaina avoid no trouble. Ima gusino nyi mano kago or less na imane na the path of truth. It will cost you nothing. We can be sharing this idea of religious idea. No, we can be sharing it without going personal, without our Sophia or without our Muhammad or Ishi. Yes, we will be keeping ourselves busy, sharing that idea, knowing the left and the right. If we go new bolone say, can you feel a Wesalumi when I'm a Christian? Or the Christians na your family. For the moon, one priest. For the moon, one pastor, so me church. For the moon, your mom self who a prophetess call. For the moon, your dad who a pastor call. It go ife. He prune to four. He sweet go yoko. He book on your name. Can you afford you will see a more ways to go? Keep it even. Yeah, for what me to Isiagu, your dad won't you sing the
Catholic Men Organization. Your mom who won using the CWO. Secret why is your secret one although difficult. Because no woman now. Although no difficult. Although difficult. Let us learn how to respect each other. Eh? It will cost us nothing. It will cost us nothing to respect each other. What other? I will end the broadcast here. I will share about this broadcast because can I often share this broadcast? What I go share this video. Can the man and 0 bitters? Ndi Igbo. And my miracle drink. Drink with excess grace. Because no manya without advert. Onye ona promote the manya. Let the manya. Igbo musicians, manya wanye tons. A Shaka Nation. A Shaka Nation. Promote your way without being signed to any record label. Today, Owani na do. Also bitters a Shaka Nation. Yotago. Another no will any record label assign into. No. Go promote your way. Promote your way. Way. Nature Buna Mbanine today. Dominate Yani. Chupunde no bumbu no shie. Yotago. That is how I see 0 bitters. I am much a manya ekuru superstars. We just promote. Umanya ni na gabafia. Yotago. Because hanchani de unkai ko. Mananka ekuhori superstars. Nka le lo nwe ye. Go and sit down, Joe. Why na man for the comment here? If pata na man for comment here. Onye highlight a comment here. Kelebe that comment. Kelebe onye drop that comment no can block oye. Why is na man for this comment to get a mother highlight? Ndana send the request. Send their request. Oya wo na batakwa the request there. Why na man for this comment? I'm block or gas 0 bitter only end in Nigeria. Business in Kine may pay ko endre. 0 bitters only end in Nigeria. Mokoko. Oh yeah, end in Germany now. Woki beru mepele eba na alumanya wole de buosu. Nareba na 0 bitters only end in Nigeria. Ulugo dun ke end in a village you. Lugodun ke end na village you. Yes. Lugodun ke end na your own village. Ka ina ekuzi nka end na village you. Ina ekuzi 0 bitter only end in Nigeria. Can look at them manya ya end in Anambra State alone. Can get your office. Ebe match office una nko basic. Toko ye split unit to. To ta bia nsukele eba. Ose na 0 bitters only end in Nigeria. Mba. Jamaica ka oye end. Nda anyukwu. Mana agbapugo ngo na page ya. Because on Helen. You want to go. Mbe end eba bikon. Ka I protect ya 0 bitters na nka umanya anyị. This one is our own. Nka kita. Nka anyị ka ọ. You want to go. Let us protect that drink. Nkai. If two eyes will protect the general bitters, baby oku bitters, odogu bitters. Yelu manya ni na ka we gafia. Etu aka yesu kwa nyelu 0 bitters aka. Oga gafia ga mana yemeri aka. O we bamie. You want to go.
ụmụnna ya ya da support ụmụnna anyị nwanne anyị mee ife anyị support ya ọkwa ife hospital anyị tiri ụbọchị ya ebe ahụ hospital nwanne anyị nwoke lụrụ n'Orodo n'Imo steeti mgbe ọ bụrụ onye Anambra steeti lụrụ ya ka e wee kwukwa mgbe ọ bụrụ onye Nnewi lụrụ ya maka etiri m kesh apartment ndị mmadụ bịa na ndị Nnewi a na-emekika noise na ndị Anambra steeti a na-emekika noise ụlọ ya akwụsị anyị ukwu a ụlọ ya akwụsị anyị ukwu a I simply said the youngest billionaire in Nnewi asọrọ the youngest billionaire in Anambra state or in Okija is in what of Obi Jackson. When I'm talking about Nnewi, it happens there apartment ngosere alolo it happens there advantage video we show Obi Jackson na Okija Lolo Children Hospital show onye one nwa Valogo Hospital ntili ọwụ onye Imo steeti lolo ọwụ onye Anambra alụrụ ya ọkwa onye Imo steeti Orodo n'Imo steeti ọkwa nye apịa that standard hospital debe na village ya ịghọtara. So let us promote our own. Let us promote our own. Ịghọtara. Let us promote our own. Nke ọbụla ya apụ nke anyị. We keep preaching, let's go back to our root. No nwere ife na ndị nna nna anyị aka eme wonders na ọwụrụ na ha mee nke ụmụnne anyị na-eme kịta ị na-atọkụ down on them. You don't want to promote them. You don't want to promote them. Ure wepụta ịnọsị ntọsa na ịnọsị na-ada alụmoto no assemble ka ọ na-assemble golube nke ahụ ọ na-assemble ya wụrụ nke banụ na bayi ya ya wụrụ na-akpa onye bayi ka ọ ba golube ịmahụ na messages na ịmahụ na assemble ka a na-assemble ya na factory ya na ije bụ ebe a ka anyị kwụsị this destructive criticism. Let us start doing what we call constructive criticism. Shia mmanya ka ndị mmadụ mara na zoro bidas mmanya na-agwọ ọrịa ịghọtago ka ọ mmanya na-agwọ ọrịa. I will end this broadcast here and then join I very much make a sure finish share this broadcast.